Igbo Klass World, anyị ekene unu. Ụbọchị ụka ọma ndị be anyị. Unu apụtago, unu agaala ụka bata. Anyị abatala. Dị ijeni daalụ na unu emeela. Igbo Klass World mma mmanụ. Igbo Klass World nke onye zinya chelu, nke onye chinya selo. Ndị lọlọ, ndị oliakụ, nze, ichie, igwe, nke ọbụla onye a na-akpọ onye ya welie. Na mbido anyị ga-agwa unu isiokwu anyị jipụta bụ na anyị nwere ihe ọmụmụ taa na Zoom. Ọ bụ ọkwa na Facebook, ọ na Zoom ka anyị nwere, maka onwe ndị si na pa na-abịa amụ ihe na Facebook. Ọ bụrụ na Facebook ka anyị na-amụkwa na ihe ndị Igbo be anyị na-amụ ya na Zoom. Anyị nwere ndị nkụzi dị iche iche, ndị nkụzi bụ kpọkọpi kpoo na oyoyo. Unu sonyela anyị, kwado Igbo anyị ọfụma. Na mbụ, tupu anyị gaa n'iru, anyị na-ekwupụta ọnwụ nna anyị, nna onye otu anyị bụ Dr. Wilson papi ya nwụ. O wee wetala anyị ozi a, o wute anyị nke ukwuu. Anyị wee na-asị anya biko kasie obi. Dr. Ikenna biko kasie obi, ịbụ onye otu Igbo Klass World. Isokwe na WhatsApp na-ewenyite asụsụ na omenala Igbo. Ị na-akpapụta alụ, na-akpata alụ dị iche iche. O nwere alụ mmadụ ga na-akpọ kalie ego, alụ ị na-akpa kalile ego. Ya bụ anyị na-asị gị dọkịta kasie obi n'ọnwụ nna gị. Anyị nụkwazila ozi na enyi gị na friji ana ọ ya adịzi ịkwụ ya na Jenụwarị. Anyị nọnyekwere gị wee na-asị gị gị ga-akwa nna gị, ọ bụrụ nna gị ga-akwa gị. Ọ nwụrụ ọnwụ dị mma maka ọ kakwara nka. Anyị na-ekpekwa ekpere ka anyị niile kaa nka, dị ndụ kaa nka, fụkwa ụmụ anyị, maka igwe niile jije n'ụzụ. Ya bụ o nwere onye ama nwụọ anwụ, mana ekpere anyị bụ ka onye ọbụla kaa nka. Anyị na-ekenekwe gị ka isi wee na-eso ụzọ ụkwụ omenala. Papa gị bụkwa onye omenala ọdịnala, maka na ọ gwara unu si etinye n'ihe na friji oyibo. Unu mekwa ihe papa unu kwuru. O kwere anyị ghọta na papa gị bụ ihe gwa gị ya, unu mee nya, unu agbagharị okwu, unu weli eje tinye na friji a na ozuo ike na ndụkwa. Maka ụfọdụ na-ebulu papa fa na-ebugharị ebe niile na-atụ ozu nna fa jonjoloko n'ụdị ịmago ijizi ozu wee mee show. Nya ijizi ozu wee eme shows elu abọpụcha anyị ihe niile dị ya n'afọ, ịmago bepụcha enye ma ile ebe niile mgbili afọ ya ọma nzuzo ezu wee naba mmụọ. Amara mma ọ ga-apụtazikwa ụwa ọzọ. Amara mma ihe niile anyị ji eme show ndị nwụrụ anwụ, anyị ji eme show welifa na-atụ jonjoloko si na anyị na-ebuje fa na friji ka fa je nọla ebe ahụ ka anyị wee kwado ebupụta akata mkpọ ego na-akwa ka e wee gosikwa na anyị ji ego ka anyị mee show. Ịmakwa ndị anyị bụ ọ dị mma ka akwakwa nna kwachapụ ya ọcha gosikwa ịmakwa ndị anyị bụ, mana ịma njezi ori ma mbibi ma ọ bụ jee lebe ana ka ị wee kwa nna gị, maka nri ahụ olire mgbe ọ nọ ndụ ọma nlie n'ọnwụ. Ọ dị mkpa ka akwachapụ nna kwa anya ọchapụ achapụ, maka na amụọ mmadụ anọ na ịṅụrị, amụkwa mmadụ olilikwe, ọnwụ olilikwa ka ọ bụ. Mana ka esi eselebretizi mmadụ n'ọnwụ ọ karịzịrị mbọsị amụrụ ya, ọ bụrụ ka esi debie. O sokwa na omenala anyị, maka fa na-echekwube na-ebelivu na akwachapụ gị ọfụma na ị ga-abụkwa eze na be mmụọ. Onye ahụ isi bụrụ ọganyala na be mmadụ akwakwa gị kwachapụ gị, onye ahụ ka isi ga-abụ ọganyala na be mmụọ. Ya bụ ọ dị mkpa ihe anyị na-achọ ịkọwa bụ kama unu ga-ebulu ego ahụ je na-edebe na friji oyibo ọnụ arọ na-abụ ịtọ na friji oyibo, abụkapụcha anyị ihe niile dị ya n'afọ, bulie ịmago buluzie nye n'okpokolo jee nie n'ala. Anyị amara ma ọ ga-arụzikwa ụwa ọzọ. Ndị be anyị omenala anyị na ọdịnala anyị ada edebebu na friji oyibo na nke a na
onye nwụọ enienye ozugbo ike na ndụkwa. Mana nke a na-abụ emechi ebulu gbagobe bulu gbadaba na-atụ ozu nne anyị na nna anyị jonjoloko. O nwee ka ọ dị ka anyị si emie mgbe mbụ tele aka tele ọkpa bụ na onye nwụọ ebutie dọbabie ndị mmadụ abịa netie. Ọ bụrụ na achọrọ inie mbọsị ahụ agbasie nye gbasichie nye dobia dokuno onye ụtụtụ echizi anyanwụ kwụrụ n'isi ya bụ 12 kụọ abịa n'ibezie nye enichie nye akazie ọkwụkwụ ya. Mgbe ahụ ndị ikwu ma ibe ndị ọgọ ma enyi abịazi ya bụ anyị ga-enebebe na anya ka ha kwụsịnata ihe friji oyibo anụ a na-abụ abịa abụkapụcha afọ nne anyị fa ma nne anyị fa wepụchie nye ihe niile dị ya na-arụ. Ọ gbaziela aka n'aba mmụọ oluzie ọma nnatazikwa ụwa ọzọ maka na ozu ozi oke. Iwere ego ahụ dekunete iji ga-akwazi ya kwachapụ ya ọ chapụ achapụ. Ọzọkwa anyị na-achọ ikwu bụ ka ị na-akwadokwa ịkwa nna gị ma nne gị mgbe ọ nọ ndụ. Kedu ihe ime imekweli ọfụma mgbe ọ nọ ndụ ka mgbe ọ nwụrụ anwụ ka ibidozi jee kpọba ndị oyi gị penti bụ ụlọ lụba ụlọ mgbe ahụ ọ bụrụ mgbe ahụ ka ibidozi imebe ịmara na ihe niile ị na-emezi bụ n'efu. Fancha bụ gịnị banza kowai oyi ọ bụ ya bụ nete nwanne gị anya na ndụ nne gị nna gị. Ọ bụgodị na ị nwere obele aka niile arara ịra na aka arara ịra. O nwee ndị ka ibefa nwee ndị nọ n'etiti. Ya bụ ọ bụ ka isi kpata akụ ịkpata obele ike enye obele ikebili obele na-enyegodi nne na nna gị na-enyefa beelụsọ mafa. O nwere ike o nwekwe ndị nne na nna fa zu ka eme fa chọrọ ị na nwafe ego fa weta nwafa weta ọsị mba biko welilibegodi gị na ụmụ gị ka o zuolu gị. Nne gị ma nna gị gwa gị ya ịnabatazie ịrapụzi inye mana ọ bụrụ na ọ chọrọ maka ndị be anyị si amụcha nwa zụcha nwa zụọ nne na nna. Ihe ndị be anyị tụ n'ilu fasi amụcha nwa zụcha nwa tochie amụta nwa amụta ibie nwa azụkwa nne na nna. Omenala anyị na ọdịnala anyị mana o kwere anyị ghọta na ụfọdụ ka a na-abụ azụcha afa etinye isi n'ọfịa tinye n'ọkụ tinye ebe niile solu atụrụ gawal ebine niile esolu atụrụ gawal. Ihe ndị ekwu ebine esolu atụrụ gawal a sị na ndị ụmụ nwoke na-esokarị ụmụ nwaanyị agawala rapụzie ndị nne na nna fa na ụmụ nwaanyị na-enetezi na-ajụ ọ bụ eziokwu. Ọ bụla eziokwu unu kwụsịkwa ya unu kwụsị ya unu nebe anya bụ unu ga-eme nwunye unu ka o bido na-enekwa anya be nna unu agbakọta n'azụ gabazie soro nwunye unu ma ọ bụ ọyi unu nwaanyị na-agazi. Nya bụ ọ bụrụ idine nya bụ ihe ka unu mkpa karịa nne na nna unu. Nya onye ga na-ebunye unu ihe mbunye nyanwa bụ ihe ka unu mkpa. Nya ndine ka unu mkpa karịa nne na nna mụrụ unu amụ. Nya bụ nne gị first ya na nna gị tupu onye ọzọ. Nya ịnụọ nwaanyị imenye chenye irube unu si ya na nye ejine mama gị na papa gị gwuse gị egwu ọ ga-akwanyekwa ugwu maka ịdọ gị aka na ntị. Ọ bụrụ na ịdọrọ aka na ntị o bido welifa gwulibe egwu maka ijifa gịnị na-egwuli egwu. Nya bụ kwa nne gị na ndụ nye ugwu dịrị ya nye ihe o kwesịrị ili ije nekwabịa n'ọnwụ kwachapụbịa bibe ego lebe ana gbaba mbibi mba nke ahụ ka a na-akpọ nzuzu. Ya bụ ihe abara uru banza kowai. Ihe a ka anyị na-agwa onye ọbụla ndụmọdụ a ka anyị na-enye onye ọbụla ka onye ọbụla fia ite a n'anya ka uche dị ya. Onye ọbụla uche gị dị na ya nne gị nwụọ ọ bụrụ na inye nrie ihe ma nna gị ijekwenejebebe akwakwa maka na ọba azụ ulu ịma ka isi eme mgbe ọ nọ ndụ si onye ahụ mee mgbe ọ nwụrụ anwụ maka o kwere anyị ghọta na ụfọdụ ekwezi enete nne na nna fa anya. O nwee ndị anyị magasị ewetara anyị n'akụkọ asị na fa na-esogharịso ụmụ nwaanyị je na-ebu goo moto galala ọnụ ka ụmụ nwaanyị nwee ike na-esofa ụmụ nwaanyị na-esozifa fa na-aghọgbu ụmụ nwaanyị maka moto ahụ fa ewelie na-aghọgbu ụmụ nwaanyị a na-esofa fa enyenụrụ mama fa nri mama fa na-ayị arụ na-anwụrụ enyenụrụ mama fa nri. Ọ bụrụ na obodo anyị na ana anyị ọ bụrụ na ị dị enete nne na nna gị o wee nwụọ ịbịa a ga-apịa gị ịtarị apịa gị German dozen n'ike ọzọ agbasala gị onye ọbụla arapụrụ gị ozu na ndị a ga-apịa gị ịtarị. Ọ bụrụ na ị na-amanye mama gị ọgụ
a ga-apịa gị ịtarị. Ọ bụrụ na ị na-amanye papa gị ọgụ, a ga-apịa gị ịtarị. Ọ bụrụ na ị ji abịalụ mmadụ unu akwa, mbosi ndị nke gị ọ ga-emebe gị ama mbịa agbasalụ gị ịnọlụ sọ gị ga-egwu ini sọ gị ga-enyi. Ya bụ ọ dị mkpa ijelu mmadụ unu akwa isi ya kedu ka fami tụọlụ ya unu omenala anyị. Ọ bụrụ anyị bụ ndị Igbo Klass World tinyelie ndị omenala Igbo a sịrị ikwu amaghị ibe ezie ya ka ndị Igbo Klass World ji wee were ọnwụ nna anyị onye otu anyị bụ Maazị Dr. Ikenna anyị wee na-akasi obi wekweli ya na-akụzi nkụzi ka unu wee nwee ike mụta ihe dị n'omenala na ọdịnala. Onye ada ejelu mmadụ mmosi nke agbasala ya ọfụkwanụ ka o si adị ọ dị lonely ihe adị kpụyọọ. Ịmara ihe a na-akpọ kpụyọọ ọ dị nnọọ ka ebe ụbụrụ ọkụkọ nwụ. Mgbe ahụ nenezie ka o si adị agbasala ya. Ya bụ onye ihe mere ihe ejesi ya ndo na-etinye n'ọkwụyala ya. Ndị ada alụ ihe na ngwurube fa oluo mgbe mama fa na papa fa nwụ fa alụba mbọsị ahụ ịlụzina jos jee kwaba ya zachaa ngwurube unu ka ọ dị ọcha mee nye ka ọ dị ọcha kwabazie anya ijezina lụbazie na ụkụtụ azụ mama gị na papa gị. Kịta onwe onye na-ewetara anyị akụkọ si na o nwere onye ode enete mamụ ya anya mamụ ya nọ kịta na-akwa ọya ode eneti mana o nwere nnukwu moto bulie na-ebugheli ebe niile. Ihe ọ na-eme kịta abụ ọ nata osi mamụ ya mama inweli garị ka ṅụọ inweli shuga na garị. Ọ ihe ọ na-eme mamụ ya arụ adụ ọkụ ya ọ bụrụ nnukwute moto na-ebugheli ọ bụrụ moto kịa mkpa moto bụ ihe kịa mkpa ọ dị esi nri ọ dị enye mamụ ya ọ dị enete mamụ ya uji bụrụ nnukwu moto. Kịta a sị na arụ na-ayazi mamụ ya maga ọ na-edi mamụ ya anya nya sọsọ last card ya ka o ji go moto wee na-eka nya ka o wee nwee ike na-achụta ụmụ nwaanyị. Onwezi ihe ọzọ onwezi reserve sọsọ ihe a ka o ji eweli go moto ahụ na-ebugheli ụmụ nwa na-aghọgbufa. O wee na-asịzi onye agbata obi fa ya na fabi wee na-afụzi na ọ na-abụ ọnata o jesi mama ya mama inwe gayi na shuga ka m wee ṅụọ gayi inwe granọt nya granọt inwelie ka m wee ṅụọ garị ọnata obido ṅụba garị. Ọ bụla ihe akụkọ a na-akọcha ọ bụla ihe a na-anụchalụ mmadụ ọ bụla atụrụ mụla ebunegbe aka nwa. O nwee ka ọ dị ọ bụ ihe jọgburu udene masị gbuo nkakwụ. Anyị nụkwa n'akụkọ n'ụtụtụ a na ndị ajụjụ ajụghị ama agbaba ndị nọ na ndo wee fụọ ọnwa nya ndị asịrị gbakọ ute alalụ n'ala wee tichaa aka n'ike wee fụọ nto wee si na ata eze anwụrụgo na ọ bụ onye nwụrụ anwụ. O wee na-afịọ ndị mmadụ na-esekuleti ya na-esekuleti kwanye kedu ihe unu na-esekuletiri asị nya bụrụ mọ unu ekwesịrị ịdị na-esekuleti asị ihe ịfụrụ n'anya idusho ịnụ ihe ịkpọba fon jụba ndị agbata obi jụba ndị ogbe befa fa confirm ọlụ gị iwee bido shiaba ibido gbabazi asịrị nke gị. Ndị ajụjụ ajụrụ ama agbaba ndị asịrị gbakọ ute ndị na-abụ fanọlụ na ndo fa afụ anyanwụ ndị na-abụ anụ gbamgbam agbagobe enu mkpu fa wee tichaa aka n'ike wee fụọ si na ọkwa ata eze na ọnwụrụgo na ọbụgolo onye nwụrụ anwụ. Ata eze wee pụta ya na ndị otu wee bịa wee na-aba si onye si na fanwụrụ onye anwụ si na fanwụ nya back to sender na-esuli ya aka na-agọli ọfọ na-asị onye ọbụla fụkwa n'anya wee na-ekwu na-enye ọ dị held nya arụ dị ya ifugodi ya ime a na-arụ dị ya ọ bụ obele mmadụ mana arụ dị ya ịfụzie ndị oti mkpu ya ndị niile bịa solie na-akwado ya wee na-asị na arụ dị ya ifufa ọ ka ndị ahụ healthy maka ihe njisi na ọ kafa arụ ka sie ike bụ na ihe arụ ka ji sie ike bụ na nya ọ dị nnọọ chalachala ọ ya agbanwe ọsọ mana ifu ndị a na-etilie mgbu ifu kafara fadịcha ka ụmụ nwaanyị dị ime fadịcha nnọọ ka ụmụ nwaanyị dị ime buchie ibu nnọọ buru afọ ụkwụ ụmụ nwoke ọ dịchacha ka ndị dị nnọọ ime o nwee ka ọ dị ya bụ ndị ahụ adị ọkwa healthy ata eze ahụ a sị na ọ nwụrụ anwụ nyanwa ka wee dị healthy karịa ndị ahụ bịa na asakụta ya ịmago na-etilie mkpu na-akọwa nkọwa
nya ọ kafa wee dị healthy, ọ bụ obele mmadụ pee mpe dị nnọọ salịsalị dị nnọọ gbacha nya ndị nke anwụ bịa na-etilie mkpu, ndị nke anwụ bịazi wee dịchazịa ka ụmụ nwaanyị dị ime wee buche chichichi, wee dịzịa ka mama ịkpapụtụ, wee dịzịa nnọọ ka obugida, wee dịzịa nnọọ ka anụmụyọrọ, dịzịa nnọọ ka ihe bulu daa yọọ. O nwere ka ọ dị na ụmụ nwoke ụfọdụ na-adịzi ime karịa nwaanyị, abịa tụga ọkpa amazi m ọbịazịa n'ọnọrụ na-akpọ onye bịa, onye ka bịa, Ikechukwu bịa, Nkechi nyenye kene m nke nyenye m ọsọ daa ụma mgbanwu. Maka gịnị? Ọ dị ime, ọ na-eliso nni, ọ dị eme exercise, ọ dị ejikwenu nwa ya eli, ọ na-eli olichechiche ụdọrụ ka dọrati. Nya bụ nke ọnụ gụ ma agụụ nji wee bịa na-akọfe ọnụ a, maka na akọ mmadụ ọnụ o meghelie nke bụ na ụmụ nwoke ga na-adịzi ime maka oke nri ifu ka afọ faracha. Ndị nwa na-abịa etili atọ eze mkpu si na atọ eze dị ndụ na o siri ike na ọ gbasiri ike na-enye. Ọ bụla eziokwu na atọ eze gbasiri ike, mana fa na onwe fa na-etizi mkpu a fa agbasiekwu ike o. Maka ihe njisi na fa gbasiri ike bụ na ụdị nwere ọ na-akọsụ diabetes, na-akọsụ stroke. Nya bụ ọnụ m na-akọ bụ ka fa meghelie jebe exercise, maka achọrọ m ka ụmụ nwanne anyị n'ọkata slọm pụọ daa nwụrụ. Mgbe ahụ ebu ya ofu onye si na akpọgie na enyo wee kụgbuo onye sugbuo onye ebo ndị ụmụnne ya chọọ ofu onye neghelie anya bulie ebo n'isi, ewele ofu onye bulie ebo n'isi si na ọnya mee wayo, ọ bụrụ onye ahụ mee, ọ bụrụ onye ahụ mee chacha ọnya nwa ka m ji na-akọ ọnụ a, maka nke ọnụ na-enyekwa aka, nke ọnụ na-edo anya, ọ na-enye onye ọbụla uche. Onwe ụdị ọnụ a ga-akọ ịmali ihe n'ike maka ihe njisi na akọ mmadụ ọnụ ọmali ihe n'ike o cheghelie, maka na ọ na-emekwu m mmadụ ka ọma ọnụ ncheghelie n'ike. Ọ bụrụ na ndị rọngụ mbido cheghelibe mmadụ ọkwa jos na mmadụ si mụ ididi ime nka adị ọkwa m ime nnechezi afọ m anya nsi na ọ dị ka afọ m obukezi osi m ịdị ime nsi a na m adị ọkwa ime nwa ọbụla keke ihe na-enelu m anya n'afọ. Ịjụta isi nkịta ị ga-eji agba ya megịnị ka ihe iji agba nkịta ga-eme? Ịnọkata ịbịa na-enyo afọ mmadụ na-apị ya aka, ọkwa asịrị gbaka ute ụlalụ n'ala. Ị na-enyo afọ nwaanyị ibe gị na-apị ya aka si ya ọ dị ime. Ịnọkata nne ịbịa na-enyo nwaanyị ibe gị na-apị ya aka n'afọ si ya ọ dị ime. Ịnwazikwana ya anwa o, ịnwani ya anwa mbọsị ọzọ, ọ bụrụ ka esi eme, ọ jọrọ njọ. Mmadụ nọkata ịga onye dị ime ọkọ ọlụ gị iweli osi ga-adụkwanụ m ime iwezielu, mana ọ bụrụ ịbịa na-enyo mmadụ afọ na-apị ya aka n'afọ, ma ọ ịmago na-ajụ ya ma ọ na-ajụtụ ya ọnụ ịdị ime ịdụrọ ime ịdị ime. Onwe ndị na-eme ya mana fie na aka n'anya, maka na omume jọrọ njọ ka ọ bụ omume ahụ jọrọ njọ. Ya bụ ị na-enyo mmadụ ebe niile, na-enyo ebe niile. Onye dị imepụta gwanị gị, onwe ndị ga-aga fadi 1 month fa agwa gị na fadi, ụfọdụ na-achọ ka o buo bifo fa agwa gị, fa gwazie gị ike na-echukwu kpọbazie anya agadi nwaanyị ike nebezie chukwu si ya agadi nwaanyị, ibidozie n'ịmagonu ijebelie ozi ka esi ejela agadi nwaanyị. Mana ọ bụrụ afọ pempi ịbịa na-apị aka, onwe ike onye ahụ adịrị ime ịbịa na-ajụ ya ọ dị ime. Ị na-ekete mmadụ anya isi ọ dị ime, ị na-ajụ nwaanyị ibe gị, nwoke a na-ajụkwa ụfọdụ. Ụmụ nwoke na-agbanara ụmụ nwaanyị na-asị, ị na-ekete nwaanyị anya n'afọ ịbịa si ọ dị ime, ka ihe ị na-ajụli ya. Ịjụta isi nkịta iwere agba ya mebe gịnị? Ịnwakwana ya anwa ma ọ bụrụ na ị na-eme, ọ bụrụ na ị na-asọspekt na mmadụ dị ime ma ọ bụ na-ekpele mmadụ ekpele ka ọ dị ime, ọ dị ime rapụ ya aka mbọsị o ji gwa gị na ọ dị ime iwezielie. Ị nwere ike mara na ọ dị ime ịgbachi nkịtị, ọ bụrụ ọlụ gị ịbịa jụ ya anya, ọ bụrụ ọlụ gị, maka ile mmiri ọkụ ka ị nwere iji dị abịa jụba mmadụ ma ọ dị ime. Nwaanyị nọ na di ma ịbịa njụ ya ma ọ dị ime, ọ gị na-amụdolufa ọkụ n'abalị, ọ gị na-apadolufa mpa n'aka iji ga-abịa na-ajụ ụdị ya ahụ. Ị na-ajụkwa ya ịgbala ọgụ gị nwụọ, maka na ị mara ihe ị na-eme, ị na-eme aka ekpe. Ọ bụrụ ka ndị Igbo si eme, ndị Igbo na-abụ afọ ime buo ifu ya ada ekpuchi afọ ime aka. Mbọsị mmadụ jụ m ịdị ime a adị ọkwa m ime, ọ bịa jụba m na ndị ime,
sinsi ahụ mbịa n'afọ m anya si na ọ dụkwa ka afọ m obukezi sinsi ahụ nje mebe exercise n'ike nya kịtazi afọ m adịgo salasala kịta nya bụ nke ọnụ na-adịkwa mma mmadụ ka ọ ga ọnụ ọ bụ dị ọkọkwa m ọnụ onu ajụjụ ka ọ jụ mana ọ idea kwa ka ejikwa akụkọ ọnụ nya bụ ndị anụnwanya na-atọ n'ukpo ka eze n'ukpo nwa nọ ndị a na-etilie mkpu ụmụ nwoke ahụ fancha dịcha ime fancha niile dị ime nya bụ jeenu mụọ nwa unu dị ime banye ime exercise ka unu dị healthy ka unu ghara ịnọkọta ofu mbọsị unu pụrụ kịtịgba daa ka ụdala gbaa tịkọtịkọ nwụrụ asị na onye agbata obi unu na ọ kpọọ gị ntu n'isi na nwanne gị na ogbupụgo gị na onye ilo gị emego gị nka mana ọ bụcha high blood pressure bụlụ diabetes bụlụ stroke bụlụ ihe nwa fancha niile emecha accumulate ya bụ ikwu amaghị ibe ezie ya ka m jikwa adọ aka na ntị wee na-asị onye ọbụla mara onwe ya ị na-apụta na soshal midia ibugolu public person ya bụ ihe agwa gị die ije netakalịba ịmalụ na ka ọnụ ịpụta na-akọkwa nke gị maka ọnụ ada ejekwebe ọnụ agbala aka ọnyanwa ka anyị ganatakwa ebe anyị na-aga bụ na anyị nwere amụma akwụkwọ mbọsị tata Igbo Klass World maka anyị bụ ndị na-akwado asụsụ na omenala Igbo anyị na-akwadosie ike wepụta onwe anyị volontia sacrifice anyị mago nnọọ ka Igbo wee wenitekwa enu Igbo unu kpụ na ana kpụtọcha anya na pọtọpọtọ unu weli nnọọ Igbo gwụọ ọnya na aja ụpa gwụọ ọnya na pọtọpọtọ nnọọ anyị wee sị mba na anyị ga-etichepụ ya sacha anya ya bụ ọ bụrụ na ị mara asụ Igbo na ịbụ onye Igbo ifụrọ na ịbụrụ onye Igbo ọ bụrụ na ị nwere afọ Igbo isi na ịbụ onye Igbo ifụrọ na ịbụrụ onye Igbo ya bụ ị ga-eji nwayọọ gbanwee afa gị ma ọ bụrụ na ị nwere afọ oyibo inwe afọ oyibo ịbịakwana gwa anyị maka anyị ga-echezie maka onwere sakramenti jikọ anyị na gị ma ọ bụrụ na ị mara asụ Igbo ọ na-akwụ ewute gị ide achọ ka isi ga-emegheli maka a na-abụ ọnya ka anyị ji akọba ọnụ ụfọdụ ka unu wee meghelie echeghelie maka gịnị unu amara ihe unu na-eme unu chee na unu na-emetie unu amara na unu ada emetie ya bụ ọ bụrụ na ị mara asụ ị mara ede ịchọ ka ide sụọ ị bịa n'Igbo Klass World na Zoom ideela anyị akwụkwọ na akara ekwentị anyị na ị chọrọ ịmụ ya ma ọ bụ nwa gị ma ụmụ gị maka na ọ bụrụ na fa mụrụ ya na-enwe unu anyị ka anyị na-ekpochapụ agbụrụ anyị nya efulefu na anyị ka anyị na-efu na anyị ka anyị na-abụ lost generation na-abụ agwa unu na osi na nke a bata osi na nke a pụọ unu na-asị nke ekwana ihe onye a na-akọ onye a na-akọghịli nnọọ ọ na-adịrị udu ọ ka esi eme ya ọ bụ ọkwanụ ka esi eme ya na ọ ya abịa nnọọ bute mmanya na-ayọ anyị na-ayọ anyị yọkata anyị pịaba unu ịtalị maka na a na-abụ ayọkata pịaba ịtalị maka anyị ada eme fesi and anyị sokwa n'Igbo language police maka ndị Igbo amara asụ Igbo ifu onye Igbo ibe gị sụba oyibo anyị pịa gị ya anyị pịachacha gị anyị nwụchikọọ gị weli gị ike kwanye gị na nsị Awụsa ịgaba ugwu Awụsa maka ịbụrụ onye Igbo ọ bụrụ na ịbụ onye Igbo ị ya amasụ Igbo onye ọbụla amara asụ Igbo bụ onye Awụsa ọ bụ onye Fulani onye Igbo ọbụla nwere afọ Igbo ọ bụrụ onye Igbo ọ bụ onye Awụsa ọ bụ onye Fulani ọ ihe anyị debezilie ọ n'ọkwa anyị debelie ya bụ ịchọ ịbụ onye Igbo sụba Igbo ịchọ ịbụ onye Igbo nwere afọ Igbo ọ ebe anyị bụ ndị Igbo Klass World debezilie ebe ahụ ka anyị debelie o nwere onye India anyị fụrụ n'Igbo Klass World General ọ na-asụ Igbo unu na-akụ aka ọkwa ọ si kedu ije ọ kọchịchara nnọọ sụnarị ndị Igbo n'Igbo o nwere onye Awụsa bịakwanụ sụọ Igbo sụnarị ndị Igbo n'Igbo ndị Igbo na-akụziri onye na-asụ Igbo aka ndị Igbo nọzi na-akụ aka fa abụzi alụsọ ndị na-akụ aka ndị Igbo bụzi onye ọbụla kafa na-eji akụla aka fa kụọla onye Awụsa aka fa kụọla onye Ndị aka fa kụọla ndị ọcha aka sọsọ aka ka unu bụziala oti mkpu onwezi nke unu pasta unu na-etiso mkpu onye Ndị asụgo Igbo mmenye unu ifele unu bido kụba aka mana ọ bụla onye bụ unu sụrụ ya unu bido mụba amụ ọ bụla amamihe onye nzuzu chee ka nzukọ unu onye Ndị a na-asụ Igbo unu bido na-akụrụ ya aka
ọ bụrụ onye Igbo bụ unu sụrụ ya chee ka nzukọ unu unu fụrụ ya o mechicha enye ebido kụba aka ndị Igbo bido kụba aka mana ọ bụrụ onye Igbo ibe fasụlụ Igbo fe ebido mụba amụ ndị Igbo bụzi oti mkpu nye ọkụ aka ọkụlụ ndị ọzọ aka onye Hausa bịa sụchacha Igbo tinyere ofu mkpụrụ bekee ndị Igbo bido kụba aka abịakwa onye ndị asụọ fe ebido kụba aka ndị Ọcha sụọ fe ebido kụba aka mana onye Igbo ibe fasụọ fasịa na oyi azụ akwa na ọ mara ihe onye Igbo amara asụ Igbo yi azụ akwa iyi akwa dọkara adọka n'ike nya akwa nke gị dọka tupu atụpụ n'ike akwa gị tapụrụ oghele n'ike nya ọ bụrụ na ị bụ onye Igbo ị mara asụ Igbo akwa gị kpọpụrụ oghele n'ike ịma na ị kwesịrị ịdụ proud of yourself onwe gị eju gị afọ keke osi na-ede ụdị akwa ọsọ gị yido so as long as ọ dị ọcha ide na-ede ịdụ ọcha ị kwesịrị ma be gị eji ọcha mara ndị Igbo maka ndị Igbo na-emekwa nwa nnyocha obodo anyị ji abụ mgbe niile mmadụ chọọ ịbịa be gị ọbata ọkọ ọcha anyị ada akpọ na fon onye chọọ wụbata be gị nya kene gị nye ya oche nye ya mmanya be ndị Igbo ada elu inyi ọja apịta apịta nya bụ o nwekwuru ndị iwu ụmụ nwaanyị na-abụ kwa ụkafa agaghalị ya jee chọọ ndị befa na-elu inyi nya ndị na-elu ulele ada afa nra nya bụ be ndị Igbo na-adụ ọcha akwa gị ịsụchacha anya idechacha enye ịdị mma ịdị proud ịmaga onwe gị eju gị afọ ma asụsụ gị eju gị afọ ọ bụrụ na ojuro gị afọ ndị ọzọ eweli gị kpoo ntụ nya bụ unu jizi onwe unu ekpo ntụ na unu na-ejezi akụ aka ebe niile onye Hausa sụrụ Igbo unu bido kụba aka ndị Fulani sụọ unu bido kụba aka sụnarị ndị Igbo fa etinyere ofu mkpụrụ bekee n'ime onye Hausa sụlidi Igbo sụcha o tinyere ofu mkpụrụ bekee ndị Igbo bido kụba aka kụbala onye Hausa aka kịta onye India asụgo ndị Igbo bido kụbakwa aka ndị Igbo ọ sụchago kwuo ma egwu Igbo obili Igbo ndị Igbo ụfọdụ amakwụ ihe a na-akpọ obili Igbo nye onye kpalili unu mba ọ bụrụ ya chelu ọ bụrụ ya ka onye ụkọchukwu ahụ ya ka m chọọ iweta onye ụkọchukwu kpalili unu nye unu alaiki ime ihe a onye ụkọchukwu a mere unu oge ị bịara na elu ọta na Wednesday o nwere ekpere si mere gị ichetara ekpere a so gwa m ihe ha isi mere gị ikpere m ekpere ka kọntena daa dị mụta ọ kwụchala ụgwọ kwesịrị ịkwụ chee ka ọ kwụchalụ ọnyanị ọka ekwucha ekwe ndị Igbo bido kụba aka onye ebu onye ọcha Indonesia ka ọ Malaysia ka ọ Singapore amara nke ọ bụrụ onye Igbo mana ọ na-asụ Igbo tawa machachalụ befa malụ lokal gọọmenti ya na-eli nri Igbo nwa afọ Igbo Chinọnyere m bụ afịa ya bụ nwa wee bido na-atapụ Igbo ka o bido ọka asụchakwa ndị Igbo bido kwụrụ ọtọ kụba aka ọkwa
ndị niile anwụkwụla ọtọ kụba aka ifele mmiri mma chụba unu maka unu amara asụba unu onye ọzọ ndị ọcha abịago sụbala unu bụ unu ya bụ ifele mmiri mma na ụbọ mma chụba unu ọsọ ihe ifele ga-eme unu ifele chụba unu ọsọ chụsiba unu ike chụba unu na nya ebe ama mfụzi unu anya maka na unu kpụrụ onwe unu na gwọọ onwe unu na aja ụba na pọtọpọtọ Igbo klaasị asịgo ka ọ bịa kụzibelu unu na-akpụkwa n'ọkpa n'ala unu na-ayọkwa unu na-akpụ ọkpa n'ala unu kwesịrị ịmanyiri bịabasị kedie unu kwesịrị ịmara na-ekene maka sinsi otu afọ kịta Igbo klaasị pụta Igbo Klass World wee na-akụzi ihe n'efu unu kwesịrị ije anyị mma chọọ anyị mma ịmago sponsọ anyị a sịrị onye ọbụla nwee talenti pụta ụfọdụ na-akpụkwa n'ọkpa n'ala na-emekweni na a na-ayọ ayọ ya bụ ọ bụrụ na ị bụ onye Igbo ị mara asụ Igbo ị bụrụ onye Igbo chacha ndị Igbo pụta bụ ịpụtakwana ịnwakwana ya anwapụta ma nke a ndị Igbo niile nọchazi n'ụzọ ije ndị nọ n'ala Igbo ama azụkwu asụ Igbo ifele gbuo unu egbugbuo ma nne na nna unu nya nne na nna unu anwụ na-enye unu afọ oyibo afa nkịta ifele gbuo ofe egbu ịmara na ifele ama mgbu gị iji nwayọọ kụzibeli ije gbanwee afa nwa gị niile bido sụbalia Igbo ụfọdụ si na nwafe akaligova na ọkaligo ọma nsụzi mana na Igbo Klass World anyị nweche ndị nụcha nwa ha kpọtachalia a na-akụzi ndị dịcha 20 something ndị dịcha ma 30 bịa rube isi wetuo onwe fa ma na fa mee mistake ka fa bido kịta correct bịa mgbe ịnwụzi ụmụ gị ama nnatakwa ma ụfọdụ fa bịakwa gị gbapụkwa sọsọ mgbe ịnwụ maka na ebe ahụ abara fa maka onye nwere common language with ndị befa ọ ya adị ka onye ọbịa nya bụ nya ndị ụmụ nwaanyị Igbo niile a sị na unu ka ọka n'isi ndị ụmụ nwoke na-ekpe unu si na unu na-asụ ya bụ oyibo unu na-asụrụ ụmụ unu maka ụmụ nwoke na-ekpe unu si na a na-asị unu sụrụ Igbo unu ekwere asụ unu na-afọm na-eklem ihe unu abụrụ ifugo ihe unu mere onwe unu onye ọcha na-asụ oyibo na-asụ Igbo unu kwụrụ ọtọ na-eme ihe ka celebrate ọ bụrụ ihe unu kwesịrị eso kịta unu na-ejezi akwụcha ụgwọ ebe niile ọkwa na enwetago Igbo skuul mana Lagos unu na-ejezi akwụ ụgwọ mana ekwesịrị ka akwụọ ụgwọ wee kụzielu nwa gị Igbo ụfọdụ na-ejezi akwụ ụgwọ ndị ghọtabago unu ụfọdụ ka na-emekwa idonki ya ụfọdụ mana ihe emechie makwali ya imechi ị ga-akị ya mgbe ị ga-eticha akụ kwọcha aka tiela ọkụkọ akị n'ụna nka ka ị ga-emechi malizi ihe anyị na-agwa gị ịmara ụmụ gị oke n'ọfịa ngwele n'ụzọ tinyeche isi ebe niile na ala Igbo ụlọ niile amụ ịlụ kọwacha oke na ngwele ebili na ya ọkwa anyị fụchara ndị ụfọdụ oke na ngwele bizi be pakịta o mechie na-arịta ya si na ọ lụchago ọlụ oyibo na sizi ụmụ ya nata ụmụ ya kwere anata maka ụmụ ya mara asụ Igbo fabiafa dịka onye ọbịa na anabe nnafa ọ nọkata ebe ahụ dị lonli kwakwala naghachi azụ n'obodo oyibo ebe ọnụ bọsị ka o sechecha ebie foto vidio ọ dịka ebe agbala ọsọ agha bie dịka ebe agbala ọsọ agha ifu nnukwute ụlọ ọlụcha ma swimming pool ma enu na ana manshọn nnukwute nya ụwa niile ngwulubie ebuke ngwulubie nya hectares of land nya swimming dịcha ebe a nke a dị ebe a nke a dị ọdobecha nnukwute lista generator tie ma sekuriti ọ sị na anabago ka anazia retire ngwa ka ana ọ na ụmụ ya ekwere anata maka gịnị fa mara asụ Igbo ọnọdụde ebe ahụ si ya n'olu ka oru gbara aka nwa ụmụ ya ekwere anata maka fa ama blend m ọ bụrụ na nwa gị na-asụ Igbo ọ bata ọ na-agagali ebe niile mana ụkwụ ụdala na-asị kedu ije si ngwanụ ka anyị pụọ jee gwulie egwu ọ na-eme ka ọbụana Igbo ụmụ ya ekwere anata ọnụ kata dule nri ebe ahụ kpọchie geeti naghachi azụ ebe ahụ ka ọ gawa anwụ enyi ọ bụrụ na ụmụ ya na-asụ Igbo ọrụ ụmụ ya anata maka ọ bịa meghechie skuulu meghe ụmụ ụlọọgwụ maka o ji ego meghechichie ụlọ akwụkwọ nnọọ ka fanatazia maka nwunye bụkwa onye nkụzi ka nwunye na-akụzi na-anwa bụ dọkịta o meghe ụlọọgwụ ebe ahụ chili ndị nọọsụ ya ka a nazia wee jee relaxzia ụmụ ya jụ si na fama nnata ma nwunye jụkwuo maka nwunye na-asụzikwuso oyibo
ọnya ihe oyibo ga-eme unu ọ bụrụ obere ihe eji esetie vidio ọ dịka ebe a gbara ọsọ agha nganga na nganga oke na ngwele bizi ihe bi ebe ahụ ekwa ihe unu mere onwe unu n'ụna nka ọkago ka ọ na mgbe ị mechie were oyibo zụlide nwa gị zụcha bịa ka ị na ọma nso gị na ọma nsokwe gị na ịgba aka ndị a narago m ihe m na-achọ ngwa unu bịa na Igbo Klass World maka gịnị anyị nwere eketa deni na anyị edemede anyị nwere ekwentị onye chọọ ode onye achọrọ ada amanye ihe emechie si na Igbo Klass World ihe ọ na-abịa aba mba ya na ọmadụ ihe ọ na-akọ anyị chekwere na ọ mara ihe ọ na-akọ na mba na-atụ ya ụtọ na ọ laikiri mba alright nkịta awọlụ nri na-echere anya si alright nkịta ka awọlụ nri maka ịma na nri adịrọ agụụ dị n'obodo anyị ejekwego nkịta debe nri ezu ọ dịrọ enough nya nri ezuru ndị nọ ndụ nya bụ ba wee were nri na-eli richaa nri enye ezi nkịta maka ozuru mmadụ nkịta wee na-eche efe anya si alright ọ si ọlọị nya Igbo Klass World asịgo unu ọlọị ka anyị nenezie n'ụna nka mgbe nka lụzi ka anyị bịa kpọọ rizọtụ ka emesịanụ ndị be anyị ka emesịanụ